Chimu mere m anya fụrụ ugo, Chimu mere m anya fụrụ ugo, anya fụrụ ugo, anya fụrụ ugo dị anya mma o, anya fụrụ ugo elekiri ya o. Ekene m unu ụmụnne m, agụpụrụ m egwu asị m na Chimu mere m anya fụrụ ugo. Gị nwa bụ onye na-enye m anya, ama m ma chi gị o mekwara gị anya fụrụ ugo. O nwekwara ike chi gị mere gị anya fụrụ ugo, mana ndị ọjọọ, ndị obi ọjọọ, ndị iwe na ọnụma, ndị amụsị ojii na ndị amụsị ọcha achọọ ka ịchakee dịka ugo. Unu mana ọnọdụ ugo adịghị egbe mma. O nwere ndị bụ ugo mana ha na-egbe eno. Ọ bụrụ na ị bụ ugo mana gị na-egbe eno, o mee gị ya ha chakecha dịka o kwesịrị, n'agbanyeghị na ị na-agọ mmụọ. Kpọtụrụ m nwa bụ eze nwaanyị oge chọpụrụ iche. Dịka m gwara unu na abụ m dibịa nwaanyị ji okwu ọnụ, jiri mmiri, jiri ihe dịka chi si wee kee ya were na-azọ ndụ site n'ikikere nke Chukwu na aja anị na mmụọ mmiri nwe m na ezumezu agwụ na ezumezu ikenga nke mmiri nke m ji eke ike. Anyị mekọtara ọmarịcha ihe dịka chi si wee kee ya nke anyị kpọrọ anya fụrụ ugo, tinye otu a n'ime anya fụrụ ugo a. Ọ bụrụ na ị bụ onye nwere akara ugo, o wee bụrụ na egbe nọ gị n'akụkụ, dịka m kwuru na ọnọdụ ugo adịghị egbe mma. Ọ bụrụ na ị were anya fụrụ ugo a, ya bụ egbe kwu ga-agbaji ya n'ebe ị nọ, ịchakee werekwa akara ugo gị na-aga n'iru. Ka anyị gawakwana n'iru. Ana m ekene ndị niile na-esonyere m sinsi m bidoro nkụzi a, ndị niile na-asọskraịbụ na chanel, ana m ekene unu. Ọ bụrụ na ị ga-esịa nkụzi a, ọ bụrụ na ọ masịrị gị, biere m akara mmasị bụ like. Ọ masịkwa gị, mekwa ka ndị ọzọ gee ya. Ọ ga-amasịkwa ma ọ bụrụ na ị ga-esi nkụzi m na ị sọskraịbụ na chanel, ọ dịghị eri ego sọskraịbụ na chanel a. Sọnsọ ife ọ ga-eme gị bụ n'oge ọbụla m kụziri nkụzi, na ọ ga-eme gị na-anata ozi na m kụzikwara nkụzi. Ọ ga-emekwa gị ịchọta nkụzi ndị m kụzigoro na mbụ agaghị afịazi gị arụ. Ya gaziere unu ụmụnne m. Isiokwu nkụzi nke taata, isiokwu ya abụ dịka m na-akụzikwa ihe gbasara mmiri. Ụmụnne m, ọ bụrụ na ebido kọwawa ihe gbasara mmiri, chi ga-ejikwa, chi ga-abụ maka na ohike eyika, maka na nwayọọ nwayọọ ka anyị na-aga, nwayọọ nwayọọ anyị ga-atụpụtacha ihe niile ahụ aka. Gị bụ onye bido tata isonyere m, ma ọ bụ na tata ka efuru iru m, ụgbọ anyị banyere bụ ụgbọ ndị na-agọ mmụọ. Ịgọ mmụọ bụ ụzọ Chukwu. Onye ọbụla na-agọ mmụọ na-aga n'iru. Ife eji ama ndị na-agọ mmụọ bụ udo dị, ịfụnanya, ịdị mma na fa. Enweghị onye ga-anata ha ihe bụ oke ha, maka na oke adịghị eri ihe onye mụ anya. Ndị a na-agọ mmụọ na-amụ anya dịka azụ. Usu mmụọ na usu mmadụ adịghị esu ndị dị otu a, maka na gịnị? Ha na-agọ mmụọ n'ime mmụọ na eziokwu. Nkụzi a ebe a bụrụ ebe a na-akụzi nkụzi gbasara omenala, maka na omenala dị iche iche. Omenala ndị na-adịrị ha. Ihe a na-eme ebe a bụ ịkụzi ka mmadụ si achọta ike nke onwe ya, ya na mmụọ ya dị na mmụọ na-ekpere chi ya. Ọnya bụ ihe a na-akụzi ebe, ọ bụrụ maka omenala, kama na ọ maka ịgọ mmụọ bụ ikpe ekpere. Ma ọ bụrụ na nwa bụ ndị na-eje ụka, asị na ha na-ekpe ekpere, otu ihe esi na-ekpe ekpere dịka onye Igbo. Ka anyị na-agakwa n'iru. A sị m na anyị kọwaba ihe gbasara mmiri, na ọ ga-akakwa nkwụ, ọ ga-aka episod ya ga-adị too much, mana nwayọọ nwayọọ, maka na oge edoriri anya ozi ọma ọgọ mmụọ n'ọdịnala, ọ ga na-aga n'iru. Onwekwa na onye ga-egbochi ya, maka na ọ dị ka osimiri, osimiri adịghị ata ata. Ọ dị ka anị adịghị ebu anị ebu. Ọ dị ka ikuku, ikuku adịghị ama n'ọnya. Ọ dị ka anyanwụ, ọ dịghị aka na-aga ebe ahụ. Iji wee na-aga n'iru, a sị m na nkụzi nke mbụ m kụziburu na mbụ, ihe nkụzi bụ ka ị ga-esi wee mata na ịbụ onye mmiri. Nke kịta bụ otu ị ga-esi wee mata ụdịdị onye mmiri nke ịbụ. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, anyị niile bụ ndị mmiri. Dịka m na-ekwu, anyị niile bụ ndị mmiri. Mana o nwere ndị bụ akara ugo ndị mmiri. Ọ nwụdịrị ndị dị otu a bụ ndị bụ na ha na-eme n'elu na-eme na ọdị agaziri ya. Ha nwere ike jee n'afa dibịa sị na ndị mmiri na-enye gị nsogbu. Ha na-asị kedụ ka isi wee bụrụ onye mmiri. Ka isi wee bụrụ onye mmiri, ọ dị ọtụtụ. O nwere ndị bụ ndị mmiri. Ihe mmiri ji enye ha nsogbu bụ maka ọgbụgba ndụ sitere n'aka nne nne ma ọ bụ nna nna. Ekwubuona m ya na mbụ. Nwekwara ndị bụkwanụ na ha bụ one of the beings nọ n'ime mmiri pụtara ụwa ka ha bịa n'ụwa. Yes, ọtụtụ n'ime anyị bụkwa ndị ahụ bụ ndị mmiri dị ire ka ha pụta ụwa site n'ikikere dị na mmiri na Chukwu, ka ha zọpụta ndụ ndị na-efu efu. Nwekwa ndị mmiri kpọpụtara ụwa ka ha bịa nyere ndị mmadụ aka. Ebe na ezinụlọ, e nwere ndị nọnụ, ọ bụrụ na ofu onye abịa n'ezinụlọ, ofu onye bụ onye na-aga n'iru. Ịma na nkịta ọganiru ndị be anyị bụ ndị Igbo aghaghị na onye agwọrọ ọgwụ, mana o nwere ndị na-enwe natural destiny eji akpata ego. O nwere ndị ọ dị n'akara ụwa ha. Mana kịta ego ọbụla ịkpa kịta, ịkpakarịa ibe gị,
ịma na-egbo gị ọgwụ, a ga-achọrịrị dibịa na-agwọrọ gị ọgwụ, a ga-achọrịrị ofu ihe a ga-etinye gị na ya taa gị asị na ebe a ka isi wee bute ike, chefuo na ụba si na chi. O nwere ndị bụ nọ ndị mmiri nyere ha akụ just to help others. O nwere ụdịrị ndị mmiri ha bụbu na ka ha na-eme gịnị, na-agbaziri ndị mmadụ ụzọ dịka m na-agbazikwara gị ụzọ kịta. O nwekwa ndị mmiri nyere ikikere iji wee na-azọ ndụ n'ụdị ọbụla. O nwere ndị na-azọ n'ụdị oyibo, ụdị nwa bekee, ọ bụrụ dọkịta, ọ na-azụta ndụ ya na-azụta ọfụma. O nwekwa ndị mmiri nyere ya bụ ikikere na ife ọbụla fa na-eme, asịgodo iri na ụka ka ha na-eme, ha ga na-aga ọfụma n'agbanyeghị na enwe ebe ha gbakwunyere onwe ya, mana ha ya na-agazi maka na that destiny adịgo there, covenant adịgo ebe ahụ, ihe ụwa ahụ adịgo ebe a, na onye a bịara ịzọ ndụ, ma o ji Awụsa azọ ya ma o ji Igbo azọ ya, ọ ga na-azọta ndụ, agaghị efunarị ya. Anyị ga na-aga n'iru. A sị na ọtụtụ ihe mmụta dị n'ụgbọ anụwa, gị nwa bụ onye na-enye m anya ịbanyere ụgbọ a. Ịbanyere bụ ụgbọ na-eburu mmadụ, buruo ya na njedebe ịdị mma, ọ dị ebukwa mmadụ n'ụzọ, ọ na-ebugide gị buru oge ebe ị na-aga. Ụgbọ a site na ya ị ga-enwe akọ na uche, ịghọta ike nke onwe gị, wee mara na Chukwu, na o nweghị ebe Chukwu nọ speshal, onwe afụfụ ọnụ toro ogologo, ma ọ bụ adị mkpa, ma ọ bụ bụrụ nwoke, ma ọ bụ bụrụ nwaanyị. Ị ga-ama na Chukwu bụ anị site na ebe anụwa ịbanyere n'ụgbọ a ịbanyere, na Chukwu bụ anị, Chukwu bụ ikuku, Chukwu bụ mmiri, Chukwu bụ anyanwụ. Fa niile were arụ wee bụrụ mụ na gị tata. Maka ndị na-achọ ya ebe ọzọ, maka ndị ọ dị ha na-eme imagine. Nollywood movies emego anyị na-ejizi aka anyị na-akọwazi otu Chukwu dị. Anyị ọbụla ya ejizi aka na-akọ n'otu aka Chukwu dị, na-akọwaziri anyị ihe gbasara ọgọ mmụọ anyị, ọdịnala anyị, ka anyị si eme. Anyị echezie na otu ahụ ka ọ dị, ọ bụrụ otu ahụ ka ọ dị, ọ bụrụ otu ahụ ka ọ dị. Ụmụnne m, anyị ga na-aga n'iru. A sị m, o nwere ndị bụ ndị mmiri na ọ bụ n'aka nne nne ha ka si wee baa wee bụrụ ndị mmiri. O nwekwa ndị bụ ndị mmiri na ha bụ mmụọ nọ na mmiri pụtara ụwa ka ọfụkwa ụwa dị. O nwere ndị bụ ndị mmiri na mmụọ mmiri duputere ha ka ha bịa wee mee gịnị, wee zọba ndụ. O nwere ndị o nyere ikikere iji wee kpaba akụ, kpaba ụba. E nwere ndị o nyekwara na ikikere iji na-azọ ndụ, ma nke okwu ọnụ, ma nke dịka ihe chi ike ya n'ụdị ọbụla, ma ndị na-ana nwa dịka ụmụ nwaanyị, ma ndị na-agwọ ọya n'ụdị ọbụla niile, eme na nke Igbo ma nke oyibo. O nwekwara ndị o nyere ikikere eji ekwu okwu obe na mmezu, fabia ebe okwu na ụka dịfe eme udo adịrị ya. Ọ dị iche iche ka ị ga-esi wee mata ụdịrị onye mmiri nke ịbụ, ka nka na-akọwa gbasara ya. Ọ dị ọtụtụ otu ị ga-esi wee mata, ọ dị ọtụtụ, mana aga m ewere ya nwa obere nwa obere ka otu ọ ga-ekwe anyị nghọta. O nwere ndị bụ ndị mmiri bụ na activities ha n'ụwa mmiri ga-adara eti ya, nya bụ ebe ha ga-achọ Chukwu wee chọta Chukwu bụ na mmiri. Nke bụ eziokwu ka m na-agwa unu, na mmiri ka ha ga-esi wee gwa chi ha okwu, chi ha aza ha. Ọ bụrụ na ọ bụghị ya, o nweghị ihe dịka nnwere onwe na ndụ ha. Maka ọtụtụ n'ime anyị na-eje ha je chụọ aja ofu ugboro ha na ọ bụrụ ya. Ọ bụrụ ha na ibu ụdịrị onye mmiri anụwa, o kwesịrị na ị ga-enwe ọta ebe ihe edesa na be gị na-agọrọ mmiri. O kwesịrị na ị ga-ịnọ na ị ga-ejekwa chụọrọ mmụọ mmiri aja. O mesịa, aka m ka ya akụzi etu esi achụ aja mmiri, aka m akụzi ya, mana ị ga-esogide m na-ege nkụzi a, na-egeru ya n'isi isi, na-egeru ya n'isi isi. Ọ ga-amasị m. Ọzọ dị ka ibe ya bụ na dịka m ka na-ekwu ihe gbasara ndị mmiri, ka ị ga-esi wee mara ụdịrị onye mmiri nke ịbụ. O nwekwa ndị bụ ndị mmiri bụ na ịzọ ndụ anụwa ka kpọpụta ha ka ha zọọ, ha ya na-azọ ya, mana ọ nwayọọ nwayọọ, nwayọọ nwayọọ, from 1 2 3 4, nwayọọ nwayọọ ka ha eji wee megide wee bụrụ dibịa ama ama ebe niile. Ma ọ bụrụ na chi ha chọrọ ka a mara ha ụnyaahụ, maka ife niile bụ na chi ka o bidoro. Na ịbụkwa na onye mmiri a nna ha akụzi ka ị ga-esi wee mata. O meghe gị ka ị bịa ịma chọpụta nke gị ozugbo, gbara ozugbo ibidogo buru chụba aja, meme nke a, bidogodo na chi gị, na chi bụ ụzọ. Ka ọ bụ na onye na-eme, asị m unu bido na chi, nna agwa unu, asịghị m unu jee febe na onye nwụrụ anwụ nụrụ n'ụwa. Onye nwụrụ anwụ nụrụ gị ụwa bụ gị nwa, ọ gị nwa ka ọ bụ. Ihe m si bụ bido na chi unu. Nkụzi nke a bụ oge ọzọ. Bido na chi gị tupu ị na-emebe ife ọbụla ị na-eme, si na chi bido, n'ọchị bụ ụzọ. Ekwenyekwara na ọtụtụ ndị dibịa anyị na-achụchara unu aja, fa na-akpakwa aka n'ebe chi unu nọ. Enwe maka ama na enwe dibịa ya eje chụọra mmadụ aja, bụtata agaghị n'ebe chi ya nọ eje chụba aja. Ọzọ dịka ibe ya bụ, dịka gị nwa bụ onye mmiri chọpụtara na ịbụ onye mmiri, ịmata ụdịdị onye mmiri nke Igbo, ọ ga-enyere gị aka. Ife ọ ga-eji wee nyere gị aka bụ ka ị mara chanel gị.
ọtụtụ n'ime anyị na-eme dibịa mmiri tata abụrụ ndị mmiri, ndị na-azọ ndụ mmiri. Ha abụghị ndị na-azọ ndụ mmiri, ha bụ onye mmiri. Fa ya ejenwu na mmiri kpere onwe ha ire ọma, kọsara mmụọ mmiri ihe bụ nsogbu ha n'isi nke onwe ha na ezinụlọ ha, nnata ihe ahụ ha yọrọ nwayọọ nwayọọ mere ha. Mana ọ bụrụzi nke ịyọtara mmadụ, ha ga ha ayọtanwu mmadụ, mana ha ya ayọtanwuru onwe ha. Maka na gịnị? Enyeghị ikikere ịbịa na ndụ mmadụ kwuo okwu ka mgbanwe dị, mgbanwe adị. Ka anyị buru nke ahụ n'obi, na ịbụ onye mmiri emeghe gị ka ị bụrụ dibịa. Ndị dibịa anyị na-esokwu na-emebi ya bụ ihe. Ndị dibịa anyị na-eje buru ya bụ okpokpo afa na-egbu nwa nkịta bụ eze nwaanyị, wee na-ebu ụmụ nwaanyị niile n'isi. Nwaanyị ọbụla nụrụ na ya bụ eze nwaanyị, isi ya na-evu ya, ọ maghị eze nwaanyị nke ọ bụ. In fact, nwaanyị ọbụla bụ nwaanyị onye mmiri, ihe eji akwanyekara ha ogugo, onye a bụ eze nwaanyị. Mana eze nwaanyị a bụzi onye ọbụla bụzi ya. O mezi ụfọdụ anyị eje mụọ afọ amụọ, anyị eje mụọ ọrụ amụọ. Ife a na-amụ amụ ka buru ibu. Ọ bụ eziokwu na okwu ndị bekee si na iron sharpen iron. O nweriri onye ya agbaziri gị ụzọ, mana ọ bụrụ onye ahụ bụ chi gị. Gị na onye ahụ ga-akọ na-eme ofu ihe. Ọ bụkwa na ofu ụdọ aja ka gị na ya ga na-achọ, maka ị ga-enwerịrị nke mmụọ gị ga-agwa gị bụ ife ị ga na-eme. Ọtụtụ bụzi ihe ndị ị ga-afụta n'aka ya, maka na enwe ebe ị ya azọdo okwu tupu ị na-eme gị ị na-arịba. Otu a ka ọ dị. Ọzọ dịkwa ka ibe ya, ihe gbasara abụ m eze nwaanyị, abụ m eze dibịa, ọ na-enyewe nsogbu ma ọ bụrụ na ịghọta ụzọ nke gị nwa, obido bụrụ nsogbu. Onye nwa na-eme ije na-azọzi ndụ ahụ, nseke ya na-apụta na ya, ịchọbazi ife iyi eju wee bak onwe gị ọp, ịbawazie na ihe a na-aba aba, o wee bụrụ nsogbu wee nyere gị nwa. Ije ịtọpụ iburu, ịtọpụ nwoke iburu, ịtọpụ nwaanyị iburu. Onye a na-ebutekwanụ oke nsogbu na nseke juru n'ebe niile kịta. Ọkwanụ ya na-ebute ofu pastọ jerenu je data ọgwụ, ọ makwa na ọgwụ ka ọ data. Agwara m unu na ọgwụ nwere nke karịrị ibe ya. Onye gwọrọ ọgwụ 10,000 na onye gwọrọ ọgwụ 20,000 abụrụ ofu. Ịgwọ ọgwụ 100,000 na ọgwụ 5,000 1,000 abụrụ ofu. O nwekwa ndị na-eji 500,000 1 million 2 million 3 million agwọ ọgwụ, gị na ha na-aba abụ okwu ofu. Maka ndị na-agwọ ọgwụ wee ji ya wee na-asọsten onwe ha na ọkpụkpọ oku ha. Mgbe pastọ wetere baịbụl ahụ ị na-eji n'aka na onwe ihe o mere gị, mgbe ahụ pastọ jezie bute ike, o were baịbụl ahụ kwasaa gị ma eze nwoke gị, kwasaa gị ma eze nwaanyị gị. Maka gịnị? Ọgwụ nwere nke karịrị ibe ya. Ihe na-ebute oke ọgwụ ahụ na ụdị ọkpụkpọ oku, ọ kachasị na ndị nwaanyị anyị nọ. Ihe butere ya bụ oke afọ a na-egbu nwa nkịta. Ndị dibịa anyị na-ewere na-atụkwasị anyị n'isi, atụkwasịzie ya mmadụ n'isi. Onye ahụ rọọ nrọ ofu ụbọchị, ihe ọrọ na nrọ mee, obido ozugbo chọwa otu o yechi wee chọba onwe ya, chọba ebe ọ ga-anọ wee mebe eze nwaanyị. Obere oge jee mụba afa. A na-amụ ya amụ. Ha na-amụ ya, ana m afụ ha. Ebido ojide mụọ afa. Obido ha mụ ha afọ, ọ ga-egbu oge ozugbo ọ mụta ha, obido na-agba ya. Ọ mụta ha ozugbo bido na-agba ya. Mana eche m na ọmụmụ mmadụ na-akụziri ya afa. Mgbe ọ gbabaziri ya, ọ bụrụ na okwu eziokwu, oribezie nke a na-eri eri na obe nke a na-enu enu, o wee bụrụ nsogbu wee nyere anyị. Ya mere ọtụtụ ndị niile wu ndị na-eme dibịa kpọpụta ụmụ ha bụrụ nganga na nganga. Maka gị na ebe egbenyechara aka na ebe azụnyere ụkwụ. Ihe ji wee na-agwa ụlọ okwu ụmụnne m bụ maka ndị bụ ndị mmiri. Maka na ọ na ndị mmiri anụ aka nsogbu aji eju. Ndị mmiri a bụ ndị dibịa ha sekletịrị ebe niile. Ka ị mara ụdịrị dibịa nke ịbụ, mara ụdịrị onye mmiri nke ịbụ. Onye mmiri gị onye mmiri ga-azọ ndị mmadụ ndụ, ka onye mmiri gị ọ bụ onye mmiri bụ na ị ga na-agọrọ mmiri n'ime mmụọ na eziokwu. Ị ga-amarịrị ya site na nkụzi a. Jee n'afa, ege na obi gị ntị, maka na obi dị aghụghọ, obi na-edufu mmadụ. Ife ị ga-ege ntị bụ mmụọ gị. Kedụ dibịa ga-agbara m afa? Achọrọ m ịma ụdịdị onye mmiri nke mbụ. Ọ dị ezigbote mkpa na ndụ gị wabụ nwoke, na ndụ gị wabụ nwaanyị. Ọtụtụ n'ime anyị bụ ndị mmiri na-azọ ndụ. Anyị nọcha n'obodo dị iche iche, ma ndị na-abroad, ha bụ ndị mmiri, ma mmiri nyere ha akara ugo nke eji azọ ndụ. Ha nọrọ ebe ha nọ. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, gaghasị gị batawa. Kama na ihe m ga-agwa gị bụ kwenye n'onye ịbụ. O nwere onye nọ nso si ga-echụọra gị aja kpere gị ire ọma ka ị nwee ike inweta ego wee batawa. Maka na ọkwa ma mbata ị ga-abata, itinye ya n'ọrụ n'ọwayọ nwayọ. Ị gaghị anọkọta paakị ozugbo natawa, maka na ihe ha agba aka wee bata. A ga na-ekpere gị ire ọma, na-ayọrọ gị amara. Gị nwa na onwe gị na-ayọkwa mmụọ gị ka ị nwee ike inweta ego. Sọnsọ ihe ga-eme gị ka ị nataba ozugbo ma ọ bụ na oge ruo na-eru obodo ego dị at hand, ịbatawa
bịa dozibe onwe gị. Idozibe onwe gị asịrọkwa gị ji ebutewe ike dị ebe dị na ịdọ mmụọ nke enwe mmụọ ọbụla a na-adọ. Mmụọ nọrọ onwe ya, mmụọ nọrọ onwe ya ebe ọ nọ. Kwanyere mmụọ ị kwesịrị ịkwanyere mmụọ ugwu. Ọ bụrụkwanụ na ị bụ onye bụ na ihe ọbụla ị na-eme akara ugo gị na mmụọ mmiri ga-enye gị ya, na mana ị naghị azọ ndụ mana ị bụ onye mmiri, mara ụdịrị ihe ị na-eme, maka na ọtụtụ n'ime ihe anyị na-eme bụ ihe mmụọ mmiri na-achọghị. Ị bụrụ nwaanyị na-aga ịgara na nke onye gara nka ya bụ afọ ị na-azụ, otu a mmadụ na-eme onwe shọp ebe ọ na-azụ afịa, afọ ị na-azụ bụ arụ gị bụ ngwa afịa ịkpọbara, ọnya bụ na ị ga na-enwe nseke. Dibịa niile nọ n'ala Igbo ga-achụrụ gị aja mana ị gaa na-afụ ife. Nke bụ eziokwu ka m na-agwa gị. A ga na-agwa gị na ị bụ onye mmiri, ọnya bụ ịchụọ na nke eze nwoke nka, ịchụọ na nke eze nwaanyị nka, ijekwa ofu ihe ahụ na-ada na nke iziga na-ada, na-asị arụgo m ọrụ mmiri ugboro 20 ọ dị agazi. Kedu ife ị na-eme? Kedu ife ị na-eme? Kedu gịnị bụ afọ ị na-azụ? Otu akọdụkwa na ndị ụmụ nwoke anyị. O nwere ike ife ị na-eme gị nwa bụ onye mmiri isi na anya bụ na nwa mmiri kwesịrị m ka m na-akwa ụta. Ị kwesịrị ịkwa ụta ma ọ bụrụ na imebe ife mmiri na-achọghọ o mee gị ịkwapụ ụta. Ka anyị nwee ike ịmara nke dị iche n'ime onye a bụ onye mmiri, na ọ ga-azọ ndụ, onye a bụ onye mmiri, na ọ ga na-agọrọ mmiri, na ọ ga na-ekpere mmiri. Ya gaziere unu ụmụnne m. Ọ bụrụ na enwe ka nkụzi azụ wee gbagwoju oge anya, ịbata na inbox m, iji okwu ọnụ gị kwuo okwu, edere na m ihe odide, ọ na-ewe m iwe, jụọ m ajụjụ, aga m asa gị site n'ike nke Chukwu. Ya gaziere unu. Ihe ọma ya mere unu. Ụbọchị Eke, ụbọchị Orie, ụbọchị Afọ, ụbọchị Nkwọ, ahịa na-anọ, ụbọchị na-anọ.